wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma kpọmkwam ma ya abatago n'oge nzukọ ga ha ji agbasa ozi n'ụzọ pụrụ iche wee were asụsụ Igbo a na-akụghị mmiri wee na-ekwu ka o si emetụta anyị ezuona ka aha eru udene ya mere na anyị ga-atụtụ ngịga jebe ozigbo mana dekwa isiokwu nke anyị ga-ekwu n'ụbọchị nke taa tupu ndị ọ na-abụ m na ha ati ebe ya ọnụ maka na Amaka nọgoro ebe a o si ụlọ ọrụ GSAC ndị na afụ na onye ọbụla lụọ ọrụ tupu o kwesịrị na mmadụ emeghị mpụ ime mpụ ịchapụta gị eje mee gị ihe a na-eme onye mere mpụ kpọje gị n'ụlọ ikpe Amechi Ugwuele ọ nọkwa ebe a na-amara na ihe gbasara ihe na-eme n'obodo na o doro ya ka esi akọwa ya na ka o si aga ya mbụ na anyị niile ga-anọ ebe a wee tie ụmụ okwu ọnụ ka ọ ga-esi wee dị n'ụbọchị nke taa. Abụ m Chizani, anyị agbapụ ọsọ ile ya ịfụ na obodo dị iche iche mpaghara dị iche iche dịka esi ekewazi ugwu ndịda ya bụ ndị Yoruba ihe ọbụla a na-eme ha na-ejikọ aka ọnụ ugbu a wee na-ahazi be ha ya mere ugbu a sịrị na ụlọ akwụkwọ agaghịzi emepe ndị ọchịchị etiti nọgidasị na ọ ga-emepe asị nọgidasị mba na nnọọ ndị chọrọ nlele nke mpaghara Afrịka ga-elele ya bụ West Africa n'ọbịa bụ ndị ga-abịa lee ule ha lesia ule ha ahazie anọgide asị mba na Naịjirịa adịbeghị nkwadobe maka nke ahụ mana dịka o si dị ndị ụmụnne anyị ndị ala Yoruba ha ekwukọ n'aka ọnụ sị na ha na-akwadobe imepe ihe anyị ji chọọ ikwu ya bụ na isiokwu anyị nke taa bụ olee oge ndị ndu n'ala Igbo n'obodo Igbo ga-ejikọ aka ọnụ jiri ofu ọnụ wee na-ekwu n'oge gara aga maka ichekwa obodo ndị ndịda ndị Yoruba jikọrọ aka ọnụ wee kwuo hoha na ha ga-ejikọ aka ọnụ wee hibe ndị nche obodo ha bụ Yoruba gbaa gburugburu na nke a abụghị na onye nke a bụ na ha achọghịkwa ime na onye nke a si Lagos maọbụ onye nke a si Ondo maọbụ onye nke a si Ogun maọbụ onye nke a si Ọyọ Ọshụn maọbụ obodo Ekiti na ihe a ga-abụ ijikọ aka ọnụ ha zọba nke ha anyị wee na-ajụzi ihe ọbụla mee ugbu a mpaghara ndị ọzọ n'ala Naịjirịa na-agba izu zọbagodo ogbe ha n'obodo nke ha mana na-aga bụ ihe anyị na-anụ na ndị na-edo ndị Igbo n'ala Igbo negodo ihe a na-akọ kemgbe gbasara ka a ga-esi hibe nche ala Igbo onye ụfọdụ obodo nke a kọrọ onye nke ọzọ akọrọ n'agbanyeghị na ha were otu nzukọ bụ ndị ọchị ala Igbo mana ihe niile a na-ekwu afụbe ihe gbara ọkpụrụkpụ ha ji jikọta ndị Igbo niile mana ndị obodo ndị ọzọ ịga n'ugwu ha na-adeke onwe ha dịka ukwu azịza wee na-ekwu ihe gbasara be nke ha dịka ogbe ha si dị n'otu ọ bụghị onye akọrọ jee gbago onye nke ọzọ akọrọ gbadaa ị gaa na Yoruba ugbu a ka ndị ọchịchị etiti na-ekwu na mmepe ụlọ akwụkwọ maọbụ ebe a ga-eme nlele dịka nlele ndị na-agụchagodo ụlọ akwụkwọ agbata nke abụọ ndị ọchịchị etiti ka na-ekwu na aga nke ọzọ ndị mpaghara Yoruba ekwuola na ha ejikọ n'aka ọnụ na ha na-akpa alụ ka ha ga-esi wee mee nke ha lelee ule ụmụaka ha na-elele ule na-agụ akwụkwọ ha enweghị otu olu n'ala Igbo ka a ga-esiwe otu olu n'ala Igbo ndị ndu anyị ga-esi wee na-edu ndị Igbo anọkata ọnụ wee wee otu olu ọ bụ ya bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa gịnị mere o ji afịara ndị Igbo alụ ndị Igbo na-afụkwa ka o si ada ugbu a gịnị mere na ọ na-abụ anyị ga-echere mmiri dị anyị ahụ oge a ka anyị ga-agbaba ọsọ mmiri ime ofu ihe ekwu ofu ihe ndị ọzọ ejikọta ọnụ gbaa ọsọ ozugbo kwuo nke ha chọrọ ka mpaghara nke ha dị ha wee na-eme ya
mana ndị na-achị anyị ga-eche asị na-eche ofu onye n'etiti ndị ọchịchị etiti na a na-eche onye nke ọzọ na ọ bụrụzi ka ihe kwuru ka ha na-eme na ha ga-ebido na aga onye nke ọzọ a na-ekwu na ọ bụ ya kachasị ndị nke ọzọ a na-ekwu na obodo nke a sị na ọ bụ ya kachasị na onye ekwucha ọzọ ụfọdụ agbapụje kọọ ihe gbasara ha. Abụ m Chizani, anyị ga-agbapụ ọsọ ozigbo dịka anyị gwara unu ndị m na ha ga-atị ọnụ ọkụ anọgoro Amaka kene ego ndị Igbo. Ndị Igbo ekene m unu, daalụ nụ. Amechi nwanne m nwoke ka o si ada anyị nọ mmanụ ịma ka anyị gụnyere etu anyị ma na ị pịara nkwado egwu na efifia nke ihe a ga-emekwa ịma na mgbe anwa wee chetara ihe anyị chefuru echefu ịba aka na-apịọrọ anyị onyonyo anyị emechaa ka anyị si wee mee o ruo na ka anyị kwuo nri anụ ka anyị ga-esi wee kwuo na ọ bụ na ndị Igbo ga-anụ, ọ bụ na ndị na-achị anyị ga-anụ, ọ bụ na ndị ndu anyị ga-anụ, ọ bụ na ụmụ Igbo ụmụafọ Igbo ga-anụkwanụ na ihe niile anyị na-emekwanụ bụ maka ọdịmma ala Igbo na ụmụ Igbo ebe ọbụla anyị nọ, maọbụ na ọwụwa anyanwụ ala obodo Naijiria, maọbụ n'ugwu Awụsa, maọbụ na ọdịda anyanwụ, maọbụ ebe ọbụla mpaghara ụwa dị iche iche ha nọ, ka ha mara na ihe gbasara Igbo bụ ihe onye ọbụla kwechara ịfịacha aka n'anya wepụta obi ya ka eme ya ka ọ dị ọfụma. Daalụ ka anyị gbapụzi ọsọ ozigbo ada anyị Amaka, ihe anyị na-ekwu bụ ka ndị Igbo ga-eji wee jikọ aka ọnụ dịka mpaghara ndị ọzọ n'ala Igbo si eme. N'echiche nke gị, kedu ihe iche na o jiri ndị Igbo ike onwe ha dịka ukwu azịza were ofu ọnụ wee na-aga ihe ọbụla a chọrọ ike ugbu a dịka obodo Igbo si aga obodo Naijiria si aga ugbu a, obodo dị iche iche mpaghara dị iche iche na-ejikọ ọnụ jiri ofu ọnụ na-ekwu na-achị obodo ha. Gịnị na-emezi nke anyị? Ịma dịka isi wee kwuo na enwere otu jikọtara ndị ọchịchị mpaghara Igbo ịghọtago. Ịma na ofu ihe bụ inwe ụdị otu ahụ, ihe ọzọ bụ ịmakwa ma ha ncha niile jikwa ofu obi wee nọrọkwa n'otu ahụ, ịghọtago. Onwe ihe bụ na a ga-abịa ọgbakọ akpacha ihe a ga-eme, mana ụfọdụ n'ime obi ha ọ dabachaghị, onye ọbụla pụkwa ome gịnị o jemekwa otu o si wee chọọ. Ọ ya bụ nsogbu a na-enwe n'oge ụfọdụ na ụdịrị ihe a, maka na ọ bụ na ọ bụghị ya, eche m na kịta na ihe a kara ị na-afụzi bụ elele nnọkọ niile ndị na-achị ala Igbo na-anọkọ kemgbe anyị nụwara na ha nwere nzukọ na-atụ elu ka e ga-esi wee mee ka ihe wee dị mma. Mana ifugoro na onwebeghị ofu mkpụrụ ihe anyị ji aka kịta. Ekwubugo maka ihibe ndị nche, a na-ekwu ya kemgbe ma rukwa kịta onwebeghị nke anyị ka mee gịnị anyị ka ji aka. A na-ekwukwa maka ibido ụlọ akwụkwọ ka ndị nke na-gene ule bido bịa ne, onwebeghị ihe nke anyị ji aka. Inekwa anyị fụ na ihe COVID-19 na ọtụtụ ego ka etinyego maka ihe a. O kwesịrị na kịta na ndị be anyị akaghị dị nkwadobe ime ihe kwesịrị ime ka ụmụazị wee nwee ike wee bịa n'ụlọ akwụkwọ. Kwere na ha ncha niile ebido ha ofu oge, ndị nke a ga-ene ule ekwesịgo itinyecha ihe ga-eme ha bịakwa ka ha hapụ inwe ihe dịka na ha ga-ebutekwa ọya korona. mana ị na-anyị fụ na ihe ndị a adịghọ. Ụlọ akwụkwọ anyị niile kịta ka dịkwa ka o si wee dị mgbe a kwụsịrị ịgụ akwụkwọ wee ruo kịta. Ọ bụ ya bụrụ ma ị bịa na-ajụ ego niile anụ a na-akpọ na-eji wee na-achụ ọya korona ma nke niile atụkọtacha ka ebe ya bụ ego dị, ya bụ na ihe jọrọ njọ amahụ ka a ga-esi wee bido kwawa onye ukwu ụwa. Ya bụ na ndị na-achị anyị na anyị need ka ha zaa anyị oku anyị na-akpọ, ka ha zakana anyị ajụjụ kedu ihe na-eme, ka ihe bụ na ụlọ akwụkwọ anyị kịta na-eje hibecha ya ka o kwesịrị isi wee dị ka ụmụazị bịa maka ịmago na ihe a ụmụazị na-anọkwa n'ụlọ na-aga kpatakwara ọtụtụ ihe anyị na-anụ kịta na-emegasịcha. Ị na-anya ifu ka esi awakpo ụmụazị, ị na-anya ifu ka esi atụ ụmụazị afụfụ, eti ụmụazị ihe, mee ha ihe dị iche iche. Ọ bụrụ maka na ihe dị n'obodo agụụ karị ndị nne na nna ma ndị na-elekọta ụmụazị, iwe ji onye ọbụla, onye wegidezi iwe o mee gịnị, o buruzie iwu ya tụkwasị nwatakịrị nọ n'ụlọ n'isi.
o jide nwatakịrị otiwe ịghọtago ihe na-emenụ so onye a bụ na ndị ana m ajụ ndị na-achị anyị biko kee ihe na-eme ha kọwakenere anyị ihe na-eme maka na anyị ma na ego etinyego ego akpọgoro afa maka ịgwọ ọya ịkwụsị ọya korona ma ime ka ndị mmadụ hapụ inweta ọya korona karịrị akarị ka ihe mere ụlọ akwụkwọ anyị niile ka dịkwa ka o si wee dị ụmụazị anyị wee nata n'ụlọ ya bụ ajụjụ anyị na-ajụ ha maka na o kwesịgo ka enwegodi ihe ga-egosi nekwa oke asị ele nkịta ụmụazị bido akwụkwọ chizi ọnụ ụlọ akwụkwọ adị m sure na ọfịa etosichigo ụlọ akwụkwọ niile ịghọtago ọnụ ụlọ akwụkwọ a ka ha ga-na-achịkwa o kwesịgo na etu kịta ịgagodo ụlọ akwụkwọ anyị fụ na o nwegodi ihe na-eme ebe ahụ na-etinyego ihe eji akwa aka so anyị na-ayọ ha ka ha kọwagodila anyị ka ihe na-eme ego niile anụ wee tinye ego ka e wee chụọ ya korona ka e wee gbochie ya ka ihe na-eme ọ bụgodị na ụmụazị ga-ebido akwụkwọ ọ na ụlọ akwụkwọ a ha hapụ kemgbe ka ha ga-ejekwa nna ya nọdụ inekwa anyị fụ na ihe ọzọ dịkwa mkpa maka na ị na-anya n'ụlọ akwụkwọ anyị ụfọdụ oge ha na-akarị ụmụazị na-akarị na-anọfe ihe ha kwesịrị ịnọ n'ime ịghọtago so kee ka ha ga-esi kee atụmatụ ha na-ehube ka ihe ha na-eme maka ya ndị nkụzi ga-akụzikwa nnụ ha ka ihe ha nwee ike ime maka ndị nkụzi ahụ onwego atụmatụ ewepụta ka ama ka a ga-esi wee kpọkọnata ndị nkụzi wee nye ha ọzụzụ ka ha ga-esi wee mee gịnị wee chekwaba ụmụazị a ka ha hapụ ibute ọya maka na ị na-anya ndị nke mepekwara emepe na-adịghị nkwadobe ụmụazị ha butechakwara ya dịka Ghana dịka ụfọdụ obodo ndị ọzọ maka na ha emeghị ihe ha kwesịrị ime mana ịma na asị na mgbochi ọya mee gịnị ka ọgwụgwụ ya kee ihe ha na-eme maka na agago m ọtụtụ ụlọ akwụkwọ ọ ka dịkwa otu ahụ ọ dị onwere ihe ọbụla na-egosi na asịgodili na federal gọọmenti si ngwa ndị nke a bidogodi ka ha jee nne une ka a ga-esi wee kwawa onye ukwu ọ dị mma olu ahụ nụchara ugbu a bụ olu Amaka Weke isi n'ụlọ ọrụ GSAC ndị na-achụ mpụ na anwụ mana o kwuo na ya maka ihe eji kwute ihe a bụ na a sị na COVID-19 dị na ma imechi akwụkwọ na ime ya akwụkwọ ndị mpaghara ọzọ na obodo Naijiria na-akwadobe ka ha ga-esi azụ ụmụ ha ka ha bido bịa lee ule ha anyị wee na-ajụ gịnị bodo ihe ndị ndu ndị Igbo na-eme n'ijikọ ofu ọnụ wee na-ekwukọrịta okwu ka esi na ekwuo ihe a ha ekwuo nke ndị Igbo chọrọ amechi kedu ihe iche na ọ ya na-eji ndị Igbo iji ofu ọnụ wee na-ekwu ekwuo nke etiti ọ bụrụ nke na-amasịghị ndị Igbo ndị na-achị n'ala Igbo ejikọ ọnụ pụtasị mba nakwa ka ha si chọọ ya gịnị na-egbochi ijikọ ọnụ n'ala Igbo nwanne m nwoke ịma okwu Igbo adịghị ekwu okwukwu onye ọbụla bụ onye Igbo ma na okwu ndị Igbo adịghị ekwu okwukwu o nwere ka Chukwu si wee kee anyị bụ ndị Igbo onye ọbụla jụrụ ya afọ onye ọbụla were na ya maara ife onye ọbụla were na ebe ya nọrọ onwe ya na-agba mbọ onwe ya na-enye onwe ya nri onwere onye ga-agụ ya ihe ya ga-eme onye kwuru gbago onye kwuru gbada abịa sị na Igbo enwere eze onye ga-achịkọ Igbo etu esi achị Igbo bụ na Igbo na-achị onwe fa apụta na ọgbọ onye ọbụla ekwu uche ya ikwu nke dị m mma nkwe ikwu nke adịrọ m mma nsowe gị kịtazi ndị isi ike erika ọ bụrụ ka onye si afụ bụ onye si afụ onye na-ekwu na-agbago onye nwere ụfọdụ ada afụ ihe ụfọdụ jichekwa ihe maka etu o si wee mmasị ha dị iche iche wee na-eme ka ha si wee na-eme mana o nwere onye fụrụ eziokwu ghara ịma na eziokwu bụ eziokwu ụfọdụ ndị Igbo ahapụgo onwe ha ndị ọzọ si esi wee bịa atụrụ ha aka were fa na-akparụ Igbo ọ bụrụ na Igbo bụ dịka mmiri ewere ha dịka osisi eji wee na-agbarụ mmiri anya mana eziokwu na asị na Igbo bụ onye kwuo uche ya mana o nwere ka onye kwuo uche Igbo si wee na-adịzi ọ na-emebiri anyị ihe na mgbe obodo bụkaba obodo abịa n'ime obodo ama na ndị okenye na onye ọbụla ga-ekwu uche ya mana ọ bụ na unu bịa gbaa n'igwe asị ndị okenye ngwaje kwuo ihe a ga-eme
ndị okenye jekwuchi ya ga-emepụta ọ bụ etu a ka esi wee kwu ya ka onye ọbụla ga-eso. Amechi mana ihe anyị ji kwute ihe abụọ dịka ihe ịlụtụ aka si aga ugbu a oge nchekwa bịara ebe ndị mpaghara Yoruba anara Yoruba na Naịjirịa nso ha jikọrọ aka ọnụ gbata ozugbo gbaa na be na-agbanyeghị mgba okpuru niile na mgba niile ndị ugwu gbara ha hibe ya abịakwa ugbu a ha anakwu ha na mmadụ akpọghọ achọghị ịbịakọba na emere nke a na emere nke ọzọ ozugbo a na-eche ka ndị ọchịchị etiti ka ha kwuo ka a ga-esi mepee ụlọ akwụkwọ maọbụ ndị na-elele maka ihe ọrịa bịara abịa aka na-achọ ọgwụ ya ha nakwuo n'ime be ha jikọ aka sị mba na ha na-akwadobe iji nwayọọ na-emepe ụlọ akwụkwọ ha ka ụmụ ha bịa lelee nlele mana ihe anyị na-ekwu bụ enwebeghị ihe na-ada na Naịjirịa ugbu a ga-asị na Igbo niile ndị isi Igbo niile sịrị hibere ihe a na ihe a bụ ihe ha chọrọ na ihe a bụ ihe ga-abara ugbo na ihe a bụ ihe a ga-eme n'ala Igbo niile ka emee ya nke nchekwagodo ka a ga na-akpọ ekwuo na-ekwuo na amata ha na-aghọta ihe mere na ndị Igbo anaghị afụ ihe na-eme na mba ọzọ ịgakwa n'ugwu ha chọọ ime nzukọ anaghị akpọ ndị Igbo ha eme nzukọ debe onwe ha dozie obodo ha mana gịnị mere na ya ma mụta ihe ọnya ka m na-agwa gị sị gị na ndị Igbo na onye ọbụla bụ eze na bịa onye ọbụla nwere ọnụ okwu ọya ha bụ ihe na-eme kemgbe ụwa mgbakọ ndị Igbo na-afịa arụ ọ na-enye ezigbo nsogbu o nwere ụdị echiche Chineke nyere ndị Igbo na-aka ahazi obodo ọzọ karịa be ha ọ bụ igosi ndị nke ọzọ na ha kafụ ndị ọzọ n'anya karịa ihe njiwe na-ekwuru ya bụ n'elu otu na-abụ nọ n'ala Igbo na-agba mbọ ka o si wee dị kịta na-ekwu uche etu o si wee dị ndị Igbo dịka etu o si mmasị ndị na o nwere ndị bụ ọha na eze ha na-ekwu o nwere ndị ọ masịrị ihe ha na-ekwu nwee ndị bụ IPOB ọtụmadụ ndị ntorobịa ọ masịrị ha ihe ha na-ekwu mana ụfọdụ n'ime anyị asịgo etu o si wee masị ha n'ihe ha na-ekwu ọnụ o nwere etu ndị agba otu abụọ a ga-esi wee bịakọ ọnụ wee kwuo ka ha uwe anyị nụkwara nso na ha ekwekọrịtago na ha ga-alụkọ tupu emewe nke a abịa na ịkpọ iyi ike ọnụ ekwuru gbada mgbe na-asị na anya etiziana makwa ka ndị Igbo si eme iji ọtụtụ ezinụlọ ka okwu na-ese nwanne na nwanne ọkwa abịa sị na izu ka mma na nne ji mana kịtazi ọkwa mmadụ bụ nne ji bụ ndị na-enwe nsogbu a onye fogbuo nwanne ya na-asị kedu ihe kpatara ndị Igbo ji dị etu a abịa ndị si esi bịa ha weta ego onye Igbo anara wee rapụta ndị be ha abịa kwe ya nkwa na o mee megide ndị be ha na-ekwe ya ga-emere ya onye Igbo ekwe chizi ma na ihe dị tọ ihe a bụ ihe dị n'ala Igbo kemgbe a na-asị ka a ga-esi wee mee ka ọ kwụsịnata mụ amarọ ihe a ga-eme karịa na onye bụ onye Igbo amarọ na anyị kwesịrị ịbụ otu na anyị kwesịrị iji ofu ọnụ wee na-ekwu siri ofu ụzọ na-aga amarọ m maka na ị na-anya ka o si wee dị ndị Igbo na Naịjirịa kịta ọ dị ezigbo mkpa karịa na mgbe izizi na anyị kpụkọtara ọnụ kpụkọọ onwe anyị ọnụ gbụọ ya bụ nwa mmiri kpụkọọ ya ọnụ ka ọ ji ofufu Amaka dịka o si dị ugbu a n'uche nke gị ine anya ka ndị ndu na-achị n'ala Igbo dị iche iche ma ndị na-anọchite anya na ihe ndị ọzọ gịnị bụ ihe ị chere na ọ gbara ọkpụrụkpụ iwegodo ya chee nene oge asịrị na a chọrọ ihibe ụlọ ọrụ ga na-ahazi maọbụ dozie ala Igbo dozie ihe niile mebiri n'oge agha emechara nke ndị ugwu ewegoro ndị Niger Delta were nke ha oge ahụ ndị ala Yoruba chọọ ijikọ aka ọnụ wetakwa nke ha kemgbe a kpachara alụ a metụtụ ga-aga oge a na-achọ ihe ọkwa ọchịchị nke ahụ anụzi ya ụmụ ihe dị iche iche na-ejikọta ndị mpaghara ọzọ gịnị mere na ọ na-ejikọta anyị kedu ihe ị ga-ekwuru gbasara ndị na-achị maọbụ ndị ndu ala Igbo ewe ihe kpara ọkpụrụ ka ị ga-asị na anyị ncha niile ma ihe ọ bụ ihe dị n'ihe a ịma na ndị be anyị
mmansi kene no maybe na ha na-atụ egwu ma ọ gị mana ịma na ndị onwe ebe uche mmadụ dị na ya ị na-aghọta kịta ọ bụ na onwe onye nọ na mgbago na ọya nwa bụ ihe ga-ekwu ma o mee ka ihe ahụ gaa ka o si wee dị gị ka ha ga-eje mewe ihe ọzọ na-abụghị ihe onye ahụ na-agwa ha ka ha mee. Ihe a bụ nsogbu anyị na-enwe n'ebe ndị na-achị anyị na mpaghara ọwụwa anyanwụ anyị dị. Ịghọtago maka na ịma na ọchịchị a na-ekwu na ọ dị eju afọ na onye bụ gọvanọ ọchịcha ọ chọkwara ịga sineti ịghọtago ka o si wee dịkwana gị ka onye ka nwere olileanya na ọ ga-ejekwebe dị otu apụta ọ egwu ahụ a na-ekwu ndị ọzọ kara n'obi ha kara n'obi ihe ọbụla ga-apụta ọpụta mana ndị Igbo be anyị ha dịrị otu ahụ ọ ya bụ nsogbu anyị na-enwe maka na ọ bụ na anyị dị otu ahụ a kwesịrị ka anyị na-eme ihe bụ n'ọnya nwa ka a ga na-eme mana ndị be anyị adịghị otu ahụ enweghị ụdị obi ahụ ndị Yoruba nwe ịghọtago onye ọbụla na-atụ egwu nke m ga-eme mme nke a kịta asị na eme ụfọdụ n'ime ha anọkwughọ na pati bụ n'ọha nwa bụ ihe nọ n'isi kịta maka na o nwere ka ị ga-esi wee mee esiri na mgbago ihe a ga-eme gị ị ga na-ajụ onwe gị kee ka o si wee dawazi ụta befe na egwu ka akanyere ndị ihe ọ bụ ịmagokwu na ndị be anyị chọrọ ikike ahụ ha chọrọ ya o nwere onye ọ na-eju afọ onwego ndị nọ ikike ha na-agbara ndị ọzọ odibo ha anaghị eme n'ihe ndị be ha chọrọ ọ bụzi ikike ụdị ikike ha wegoro ihe ha na-eprotect bụ nke ha ọ bụrụ maka ndị ha na-eziri ya onye ọbụla ihe ha na-eprotect bụ nke ahụ ga-abịarụ ha maka na ọ bụrụ maka ọdịmma ndị obodo ọ ga-asị ihe ọbụla ga-emenụ mme mana eziokwu a ihe a aga m ekwu ya otu a ka ọ ga-esi dị ha etinye ntịkọta isi ọnụ si mba ịghọtago onye nwa bụ nsogbu anyị na-enwe mana ndị Yoruba ha achọghọdị ịma nke otu ọbụla ịchọ ka esi wee gbaa ọgụ ahụ otu ọbụla isi chọ ka anụwa ọgụ ahụ eme gịnị anụwa ya emechakwa eme gịnị edozikwa mana ndị be anyị achọghọdị ya chaa ịghọtago ka ha hapụ ịkọ akụkọ si nọ maka ihe dị ụta mekwa na ha enwetaghịkwa ihe ha kwesịrị inweta ịghọtago mana ihe na-ayọ Chineke meere anyị ebere ka onye kena anyị ndị ndu nwere obi ndị mmadụ ịma na asị na demokrasi chizi ewekwana iwu ma nọ Igbo ka anyị na-azụ n'ọchịchị onye kwuo uche ya n'ọchịchị maka ndị a na-achị ịghọtago ọ bụghị dị maka onye ịghọtago mana ibe na ala Igbo dị ụtọ ahụ onye ọbụla na-achọ nke ahụ ga-abanye mana ewu ihe iche na ga-eme Amechi rụtụrụ aka na ndị ntorobịa na-ekwu maka mmegbu a na ka ha si fụ ka ndị isi na-achị obodo si ekwu na ka ha si jezie ka wee ndị ha na-atụ egwu anaghị eme ihe ha kwesịrị ime a na-azụtazi oke ndị Igbo dịka ekwesịrị kwuo okwu dịka dike otu ihe si eme na ala anyị ugbu a ọ dịzi ka ndị ọzọ ji nwayọọ na-ahazi mpaghara be ha ọsọ suke ugbu a kedu ihe ha ga-enye kedu ndụmọdụ m chọrọ inye ndị na-achị anyị bụ ka ha marụkwanụ na etinyere ha ebe a maka ọdịmma ndị obodo maka ọdịmma ndị ha na-achị ihe dịka egwu a dịka ọ na-atụ na mmadụ ga-apụta n'isi na kwụsie ike si na ihe a bụ ihe a ga-emere ya nwa egwu ahụ na ha marụ kene ha zọpụke n'ọkpa ka m tinye kene ya otu ahụ zọpụke n'ọkpa mekene ka ịma kene ma o nwekene ihe ga-eme maka na o nwekwanụ ka ị ga-esi mee onye ahụ ị na-eche na ọ ga-emegbute gị na ọ ga-eji ihe ahụ ime wee chọọ ihe ọ ga-eme gị ụjọ atụọkwa ya gịnị kazikwara onye obi o ji wee zọpụkwa ọkpa wee mewe ihe dị ụta ya bụ ka ha jikọ obi ọnụ ha na-akpọkwa mitin a ha na-akpọ ha kpachakwa izu ya dị iru ha maka na ịma na ebe nwee Judas n'ime ndị mmadụ Judas ahụ ga-eburukwu ya jee mee gịnị jee sikwa na-ekwu ihe na-eme ha jikeke n'obi ọnụ maka na ịma na asị na azịza ekekọrọ ọnụ na ọ na-afịa ahụ ime ihe na ịgbaji ya mana ifugoro na ama mma gasị na azịza nke ahụ na-ekekọ oshichaghị ike ịghọtago so ihe m na-ayọ ha bụ ha ma akene nọ ndị mmadụ tinyere ha ebe a maka na onye ọbụla atụnyeghụkwara onwe ka ọ ga-esi wee gawa ebe ahụ ka ha jikọọ obi ọnụ ma na onwe ha na-ekene ndị ọzọ ka ha si eme ka ha mekene ya otu ahụ Amechi ịrụtara aka na ezigbo ọkpụrụkpụ okwu ndị mpaghara ndị ọzọ na ala ndị ọzọ na-ejikọ ndị ntorobịa ha ọnụ
ha na ha na-agba adịghị ama ama maka na ekere ọrụ eke ewe oge ọ ga-eji bụrụ ọ bụrụ ndị ntorobịa pụtara were oge ọ ga-elu n'iji kpa ndị okenye apụta mana nkewa dị n'etiti ndị ntorobịa na ndị na-achị na ndị ichie ndị okenye n'ala Igbo iche na enweghị ndị ma ụma na-atinye ọgba aghara n'etiti ndị a ịjụwa ma o nwere ndị ma ụma lekere nke ha nọkọtakwa bịa sị na o nwere ndị si na ha bụzikwa ọha na eze worldwide ọha na eze ndị Igbo kedu ebe ha si kedu ndị ha bụ agbawa ụdị egwu a ọ bụrụ ma ọ bụ ije chụwa ma o nwere ndị na-akụrụ ha egwu nọ nso nọ kedu ebe ha nọ kedu ndị ha bụ eche m onwe mgbe obi bịa na-adị m mma nche na mgbe oge ndị Igbo na-eme ụdị ihe a gafego mgbe ifere na-abụ bịa na-eme m na mba onye Igbo maka onye ọbụla pụta ọsị na ya bụ Igbo lida o jee na mgbago anyị enye ya ego o refuo ndị Igbo onye pụta jee na mgbada enye ya ego o refuo ndị Igbo onye ruo ebe a na-ekwu maka ọdịmma obodo Naijiria onye ọbụla na-ekwu etu ọ ga-esi nụnye na akpa ha onye Igbo a na-ekwu ka ọ ga-esi wee nweta ego ree ọdịmma ndị Igbo o wee mewezie bịawa na oge nso nso a ihe ahụ na-agbanwe ọ bụrụ naanị ndị ntorobịa na ndị okenye bụ ndị na-enwe nghọtahie dịka na ha ncha niile na-achọkwanụ ofu ihe anwa n'otu a ga-esi wee nweta ya bụ ebe okwu na-ese a na-asị ka a ga-esi wee kpụkọ ha ọnụ ka e nwee nghọta ka a na-ekwu ndị anyị amara ebe ha si wee pụta dakapụta wee sụọ ụdị akwa anyị afụnube wee sụpụta akwa si na tibịa kirie ha mana ọ na-ewute m na o nwere ndị na-anabata ha mana ihe na-ekwu bụ na ana Igbo bụ ana Igbo nkwụ ọtọ na ya na-ekwu okwu ana Igbo a ama ekwe ka ọ dịrị onye ọbụla na-asị na Igbo ama bụ ofu onye ọbụla na-asị ka o tisaa ana Igbo onye ọbụla na-asị ka ihe ọbụla ga-adị mma ka nya bụ ihe ghara ịpụta ihe ana ịma ihe na-eme ndị dị etu ọnwa nya bụ ihe ga-eme ndị a maka ebee ka anyị na-eje n'ụdị ije a nwanne nwoke amaka ekwugo nwanne nwaanyị hapụ m chizi ọkpa ka anama ga-eji wee ruo ebe ọ na-eje wee na-asị na ọ bụrụ na ọ dịchaghị mfe ime ka anyị ghọta mana ndị a na-achọ ọfụrụ ndị kwere ọnwụ fọmfọju akpa si nye ha ịma ha mara na ihe a na-eme dịka ịnara ego n'isi mmadụ ọ bụrụ naanị na ihe ihere mana ọ ịnara ego n'isi mmadụ maka na ihe a ga-eme ọ bụrụ na anyị anọkọrọ ọnụ wee kpaa wee mara ka anyị ga-esi wee chekwaba anyị ihe mwakpo wee bịa onye ọbụla nwụrụ site na ya ọbara onye anwa na onye a n'isi washọt ị ka na-ekwu nke mere ọfụla a na-ekwu ka egote moto maka ndị nọ na sineti ọkwa onye be anyị nwee ihe a na-ekwu maka ya ụgbọala a na-ekwu maka ya ofu onye be anyị bụkwa ihe kwụrụkwa sị na ama mmiri ụtọ ahụ na ha achọghọ ebe mmadụ nọ na sineti ahụ nwere nghọtahie onye nke Anambra na onye nke Enugu na-eme ọ karịrị amaghị m nke ebe chizi ihe a ya tọkọrọ ayatọ amaghịkwa m ebe a ga-ebido mee gịnị kwawado onye ukwu mgbe e mechaziri onye nke ọzọ abịa akọwa na-asị na ya sịrọ n'ọnya nwa na ya na-eje egoro ha ahịa na ya na-eme nke a na-eme nka mana ọ ka ngwa gị ka ndị be anyị si wee dị onye nọ na sineti kedu ụdị ụgbọala ị ga-asị na ọ chọrọ ịnya ọnyabe ma ọ bụ nwere ọ bụgodu na nke nwa afọ be anyị na-eme na ọ dịcharụ ka nke ndị ọcha na-eme ọ marụ na onwe nọ na ndị ọcha bido mewe egobeghị ya aka na-esighị ike maka na ha sị na asị nwatakịrị na ya daalụ n'ihe ọ na-eme o mesiri ya ike anya na-asị ebute ego eburujewe obodo oyibo je ebute ihe ndị ọzọ nwa na-eche na-ekwu okwu ihe gbasara Igbo ebe ọbụla ịmanye enu isi ka ejewe atụmatụ amaka ndị ọzọ bụ anyị na ha n'obodo Naijiria ime afụ kata were ntị nụ ebe ha na-akatọ ndị ọchịchị ha
ịma ha nọkọtafu ebe mmadụ Igbo n'ime ha pụtara wee si mba na ha ekwerọ mana n'enife ifere anyị na-afụ na sineti kịta ọ ka bụkwa ofu onye ka anyị ka na-anụ onu ya na-anụchikwa ike onye Igbo ka na-ekwukwa nke ọkwụsị ike na-achọ ka ebe n'ebe ndị ọzọ niile nọ ka ebe ndị ọzọ niile anyị zipụchara ka ebe ha nọ ihe na-eme amaka ịma na ka o si wee dị mma adị m ezo ọnụ ha ekwu maka na ha kwuo ndị ha na-ene anya ga-enyere ha aka nweta ihe ha na-achọ na-abụrụ maka ọdịmma ndị Igbo na ọdịmma nke ha ihe onye Igbo ga-achị Naịjirịa bụzi ihe a na-ekwu maka ya kịta bụ ọdịmma ha na ọdịmma ndị Igbo kedu nke ka ha mkpa o doro onye ọbụla anya ewu na ọkụkọ anya na ọdịmma nke ha ka ha na-achọ maka na ha chọwa ọdịmma ndị Igbo na ụfọdụ ha na-eche na ha ga-asị na ọkwa ndị a chọrọ ka Igbo gawa n'iru ga-asị ya ịmara na onye a na-ekwu ha na ọma eme ka ihe si wee omeme ka anyị si wee chọọ mana onye apụta wee kpọwa ndị Igbo asị wee katọwa ha wee mewe ihe ndị ụfọdụ achọrọ ka Igbo gaa n'iru chọrọ ha wee fịa dịka onye ọ ga-abụ tinye ebe anwa o wee ihe ha chọrọ wee na-asị onye ọbụla na-asị na Igbo ama aga n'ihu ihe ọ na-achọ ma afịa onye ọbụla na-asị na ịchọta nke onwe ya karịrị ịchọta nke ndị Igbo nyafụ na ihe ọ na-achọ maka na ya na onwe ya ekwugo na ndị Igbo amafe ihe a na-achọ kama onye ga-eje kpụrụ Igbo refuo ga-eje ebe anwa si Chineke hapụ ya na mgbe onye ga-eje chitere Igbo jụọ ọfụma ga-apụta onye ajewe ọ dị ma anyị ga-abịazi ugbu a webezie okwu unu maka dịka oge si dị oge anyị ga-ata igbe ọnụ na-ewere okwu na-anụ aka anyị sikwa ihe anyị na-ekwu bụ gịnị mere na ndị isi ndị na-achị n'ala Igbo na-anọchite anya dị iche iche na ha ga-anọkọ ọnụ wee fụ ihe na-eme ndị ọzọzọba nke ha agaghị ejikọ aka ọnụ zọpụtagodu oke ndị Igbo dịka ndị ji ofu ọnụ wee na-aga ọ bụrụ nke ndị Igbo gịnị mere na ha na-agba iche iche nke a ga-esi jikọ aka ọnụ wee zọta nke a dịka ndị Yoruba si eme dịka ndị ugwu si eme dịka ndị ọzọ si eme ọ bụ ya bụ ihe anyị na-ekwu maka ya anyị ga-ewebezie okwu n'ozigbo ozugbo maka tata anyị chọrọ ka ndị mmadụ tinye ihe ọnụ gwa m afọ gị na ebe iche akpọ bee ya nkenke ekene m ndị ka email Chukwudi gaa n'iru mana kedu ka anyị ga-esi si na ụdị ha maka na dịka o si dị ugbu a obodo ndị ọzọ enwere ka asịsị onye ọbụla jezie nọrọ onwe ya ife ozi na-ewe ka o si dị ndị ọzọ achịkọnata onwe ha ọnụ jiri ofu ọnụ wee na-aga kedu ka anyị ga-esi wee mee ya n'alụ nke gị daalụ nwanne ọ dị mma anyị na-ekwu ka ndị Igbo na-achị ala Igbo ga-esi wee jikọ aka ọnụ zọta oke ha dịka ndị mba ọzọ ndị Yoruba na ndị ugwu na ndị ndịda akwụ ofu ihe ọ bụrụ na ọ bụrụ nke dị ha mma ha eje n'ime obibe ha kpaalụ si na ihe a ka ha chọrọ bụ ya mebebe ozigbo ozigbo mana nke anyị bụ n'agbanyeghị na ha wee nzukọ anyị amaghị ihe afọ gbagoro ọkpụrụkpụ emegoro ndị Igbo gwa m afa gị na ebe iche akpọ afa gị na ebe iche akpọ ngwa esiri afa gị bụ gịnị afọ Igbo gị bụ gịnị
ịma na ahịa abụọ n'ụkọ ndị Igbo gbaa mbọ sụọla ya Igbo ele alụ ọbụla ị tụrụ ụgbọ na nke gị ka ị ga-atụ ya ya bụ ịchọ ikwu okwu ga-abara anyị uru alụ ka anyị na-atụ ya akọ n'ọnụ gwa m afa gị na ebe isi agbọ ka imel gwa m afa gị na ebe isi agbọ nwanne ọ dị mma ka anyị na-ewekwa okwu wee na-aga efu itoolu asaa otu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu ya bụ maka ndị na-anata aka anyị na-eti 09097711009 maọbụ 090 23111 ịkpọ anyị ịgwa ya afa gị kwuchi okwu kesọ Igbo yele ya agwakwana ya ọgwa gwa m afa gị na ebe isi agbọ ọ dị mma ọ dị m ka okwu a wezi ka o si ada mana ọ bụrụ na ọgbụgba ka ị gbanyere ekwurekwu anyị na-ekwu ka anyị ga-esi wee jikọ aka ọnụ anyị rụtụgasịrị aka na ndị oge ihe dịka ihe nche ndị Yoruba ahazigo onwe ha wee wee ndị nche na-eche ala Yoruba niile ndị orue ka ọrịa pụtara a na-ekwu ka a ga-esi mepe ụlọ akwụkwọ ndị ọchịchị etiti na-ekwu na ha adịbeghị nkwadobe ndị Yoruba ejikọ aka ọnụ gbakọ aka ozugbo wee sị na ha ga-eji nwayọọ na-ahazibe ha wee na-ahazi ụmụ akwụkwọ nke ha ka ha wee bịa lee ule ha ji nwayọọ na-emepe ụlọ akwụkwọ dị na ogbe nke ha anyị wee na-asị na ihe a niile na-eme na ya anụbeghị ka ndị niile na-achị n'ala Igbo ji jikọ aka ọnụ na ha bịaba ejikọ aka ọnụ sị na ihe a bụ ihe a ga-eme n'ala Igbo ndị niile na-anọchite anya na ụlọ omebe iwu dị iche iche n'ala Igbo abanye wee bịa ya aka ọ bụrụ iwu dịrị ala Igbo niile gịnị kpatara ihe a ọ bụ ya bụ okwu anyị kedu ihe ị ga-ekwu kedu ka a ga-esi wee kwọọ ya okwu wara gwa m afa gị na ebe isi akpọ gaa n'iru Okechukwu Amaka na-ekene daalụ nwanne ka nọkwa ya Okechukwu ọ dị mma o gbubiela onye ọzọ wee ike ịkpọzi gbadata gbuo ya nkenke ịma na okwu mmadụ afọ na mmadụ ekwesịghị ịkwụ ya
kedu ihe a ga-eme ka a ghara ịta ụta igbo mmadụ ihe na-eji ha aka? Ekwukwana ihe na-afụrụ ewerekwa oge ịfụrụ onye nara aka azụ nwanne. Ọ dị mma. Ịchọ ikwu okwu biko tụọ okwu ị na-ekwu mbọ ihe anyị na-akpọ abalụ ọ bụrụ igbo ebubo na-enweghị isi ọ bụ ya bụkwana ihe anyị na-ekwu. Anyị nụkwa na ndị ntorobịa na ndị ndu ọha na eze ahaziela okwu wee sị na ha ga-ejizi ofe olu wee na-aga. Gwa m afa gị na ebe isi akpọ ndị ebe isi akpọ gaa n'iru. Kedu ihe a ga-emekwana ugbu a? Daalụ daalụ. Ọ dị mma. Anyị were mmadụ ole na ole ka anyị wee na-ahazi ya. Gwa m afa gị na ebe isi akpọ nwanne. Ndị ka ị mere ndị ebe isi akpọ ngwa. Daalụ. Daalụ daalụ nwanne daalụ daalụ. Ọ ga-adịrị gị na mma. Chineke ga na-edu gị. Ịgụ akwụkwọ gụta ya nke ọma. Esi na ị na-afụcha ụzọ mana ịgụ akwụkwọ na-adị gị mma. Ị na-eji agụ akwụkwọ kịsị mepụnụ ka ị gụtọpụnụ mara na ya Chukwu ọ ga-esi ebe a chọrọ gị weta asambụrụ ị ga-eji weta ọrụ. Ọ dị mma. Na-afụnanụ ka o si ada. Ọ dị m ka anyị ga-ewere onye nke a wee aga. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ana m anụ ihe ị na-ekwu. Ndị afa gị na ebe isi akpọ. Gaa n'iru. Ndị afa gị na ebe isi akpọ nwanne. Gaa n'iru Ụzọma. Daalụ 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 daalụ. Nwanne anyị nwoke si ka azọtagodo ute ebe ọ bụ na anyị niile ka nọ na Naịjirịa ka azọtagodo oke anyị na Naịjirịa. Ọ ya ka ọ na-ekwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Bee ya nkenke. Afa ndị ka ị mere sụọla anyị Igbo yele ya afa gị na ebe isi akpọ.
ngwa bee okwu nkenke ana m ekele ụlọ na ihe ahụ ụlọ ike maka na ọ bụrụ na anyị ga-enwe obe ndị ụlọ ya na-agwa igbo nwunye oge taa anyị nwere ndị ihe agara anyị ma ihe isiokwu mbụ na anyị bụ ndị igbo kwesịrị ịyọchi onwe anyị ndị anyị na-ebu ndị na-eje na-anwa ihe anyị ihe igwere maka ihe a na-eme n'igwere ọ na-akpọ akpọ n'igwere na ebe a na-eje anyị ka anyị jikọọ mara ọnụ ọkwarị ya na-eme adịrọ mma ọ na-aka bụ aka agbati ya n'etike nkịta anyị na-agbazi maka na ụlọ ego a na-atụtụ ndọrọndọrọ bụ nke adịghị onye ọbụla karịa tupu ya akwụkwọ emedozi ya na-abụghị anyị na ha taa ihe ọzọ m chọkwara ka okwu na anyị kwesịrị ka anyị nwe anyị maka ebe mmiri bidoro na-ama anyị daalụ anyị bidoro gwaba ihe a na-eme ma ha chọba ka anyị tinye ha ọkụ ọ gaghị ka ihe ha na-eme anyị nọ na-eweta ebe anyị daalụ ada na-ekene gị daalụ daalụ adị m ka anyị ga na-ewere ya wee na-aga maka na okwu a dịara m na gị ụfọdụ nọ na-eyere ọkwa dị iche iche n'ala Igbo ebe ya ha na-adị bụ imeghere ndị ọzọ kama a ga-esi n'ụlọ wee mara mma bịaba n'ama ụfọdụ chọọ isizi na obodo ndị ọzọ wee mara mma ọ dị m ka anyị ga-ejizi nwayọọ nwayọọ wee batazie ebe a wee ji nwayọọ pịachibezi anyị amaka ịnọgọnụgụ ihe ndị mmadụ kwuru kedu ka ihe ị ga-atụ na ihe dị n'ihe a bụ na ụkwụ n'ebe onye bi ka ọ na-awọchi dịka isi wee kwuo na a na-ebido n'ụlọ mara mma wee mee gịnị pụwa n'ama ihe anyị chọrọ kịta n'oge dịka ugbu a bụ udo ofu obi na ịfụnanya ka ha hapụ ị na-eme ndị kwe ma ndị ekwena maka na ya dobere anyị n'ọnọdụ a anyị nọ ugbu a ịghọtago ka ha tinye a sị na anyụkọ mamịrị ọnụ ome gịnị ọgbọ ụfụfụ abanyekene n'ime ụlọ kpaa ihe a sị na otu di na nwunye si wee kpaa ihe ka o si adịkwanụ ma apụta ịghọtago ha ncha niile gakwanụ nọkọkwa kwuchuo okwu ha kwudo n'ihe ahụ ha kwu na Chineke fụkwanụ na obi ha niile dị ọcha na ha ji ofu obi jikọ aka ọnụ Chukwu ga-emekwa ebere ihe ahụ ga-erukwa ha aka ma ha mekwa ihe ha kwesịrị ime maka na ịmakwa na ihe niile ha na-ekwukwanụ bụkwa nnọọ Chukwu jikwa n'ihe niile hapụkwanụ girigiri niile ndị mmadụ na-eme ọ dị ka ọha nwee ike ọgwụkwọ onye nwee ike n'ụwa a na-abụghị Chineke ihe Chukwu na-akwado inwe ike kwucha na ị ga-eme ihe ma echi pụta ma gị emena ihe ahụ ịghọtago ọ Chineke nna nwe ụwa na ihe niile dị n'ime ha onye ọbụla tinye obi na Chineke ma anụ Chukwu ga-eme gị ebe ahụ site n'obi gị ị na-emerụ ndị nke gị wee kwado gị ọ bụkwanụ ihe a na-azọ ọzọ nke a bụ na Chukwu nọgide agbacha anyị bụ mmadụ nkịtị ka anyị na-eme nnọọ na anyị fụtakwa na anyị ga-emenwu ka ndị ndu anyị ndị na-achị anyị ha were ofu obi abịa na nke ndị ọha na eze dịka ha si na ha akpago udo ka udo anụ atọkwa na-atọ ka udo anụ achị ka anyị na-afụ ife maka na ihe ka akwụsị ọgụ na mgbe ka a na-afụke n'ife ihe a na-akpa ihe ọtago onye ọbụla si ya mee ihe ya mee ya onye ọbụla wepụke n'anya n'ego na oke ọchịchọ karịzị ka m fọjuo akpa m ahapụ ihe kwesịrị na a ga-eme ya bụ na m na-akpọkwa ndị na-achị anyị na mpaghara ọwụwa anyanwụ ka ha jee maa ihe a ga-eme n'ụlọ akwụkwọ anyị dị iche iche ka ụmụ anyị bịa nene maka na ụmụazị a nọkwanụ obi adọkwanụ ha mma maka na ịdọghachi mmadụ azụ mmadụ na-aga n'ihu ime gịnị adọghachi ụfọdụ ihe eji gbadoro akwụkwọ bụ na enwere ike kpọpụta ha dịka isi kwuo ahazi n'ụlọ akwụkwọ ebe ha ga-amụ ahazicha ihe abịa ụmụaka adịsọ 20 ya bịa na klaasị nke anọtesi aka edobechara ha ịmana ụfọdụ obodo a ga-eje gotecha ha ihe a na-eyi ndị dọkịta na PPE ụmụazị nke ha na ha onye ọbụla isisi ahụ ya anọrụ na-ewule enechagodo ule asịsaka ka ha nọrụ ndị nkụzi ha akpọkọnata ha nye ha ọzụzụ na ka a ga-esi wee maka na ihe a na-ekwukwa ọ dị ọkwa izi imepe ụlọ akwụkwọ maka na ndị nkụzi na onwe ha anagụkwabe ha sensi ịmakwa na onye bụ ọya a na-ekwu ịghọtago ya bụ na ọ dịghị izi mana ha hazi kene nke ekwesịrị ịhazi ka wee ebidogodo ebe ahụ wee mewegodo ndị Yoruba anyị na-ekwu maka ha sị na ha ebidogo gbaba alụ ka a ga-esi hazie nke ha
ha hazie ka a ga-esi mee. Onwere ihe na-ama ọsọ ọnwụ bụ ihe amaghọ ka esi eme. Ọ dị ma amaka ihe ọzọ anyị chọrọ ịrụtụ aka maka na ewe ihe na-agagharị na akwa mmiri nke mbụ a na-ekwu na ọ na-amazi jijiji n'agbanyeghị na-achọghị ọkwa ọnwa ọzọ na ngwụcha ọnwa ọzọ ka a sị na a ga-arụcha ọdụ ụgbọelu nke Akanibiam dị n'Enugu. Mana dịka o si dị ugbu a na akwa mmiri nke na akasigodo abata n'Igbo nke Niger na nke ahụ fọrọ esi abata na ọ na-amazikwa ezigbo jijiji ugbu a. Ọ ya ka anyị na-ekwu ka ndị mama ka ya na-anụ ihe a na-ekwu n'ala Igbo. Ụmụ ihe a niile bụ ihe kwesịrị ịda na-enebere anya. Ọzọ dịka ibe na a na-arụ aka na ụfọdụ ndị na-eme na ọ na-abụ ụgbọ anaghị agbafe ebe ahụ ngwa ngwa ka anyị jisi ike na-agbafe aka na ndị nche nke ọzọ ga-anọ na ebe nke Delta, ndị ọzọ anọrọ n'ebe nke ọzọ na ndị uwe ojii a na-echekwa ndị ma na-enyocha akwụkwọ ka a site n'ebe a pụọ ka ụgbọala chọọ ịgbafe isi ebe a gbafere ka a ghara ịda na-akwụchiche ebe a. Ama m na-ewu ihe ọzọ ị ga-agwa ndị ndu ndị Igbo tupu Amaechi achịkọta okwu ọnụ maka na ihe bịara ihe m na-ejikwu na ihe bịara bụ otu ọ dị ugbu a ọ dị ka ndị mba ọzọ obodo ndị ọzọ sọsọ ndị Igbo na-eti mkpu, ụmụ ntorobịa na-eti mkpu na ha chọrọ obodo nke ha chọrọ obodo nke mana ndị ọzọ nakporo ha anaghị eti mkpu, ha ejikọta hazie obodo ha dịka na Yoruba na ịbanye ebe ha ugbu a ịfụ na ahazigo obodo ha were ndị nche obodo ha ugbu a ụlọ akwụkwọ nke a tụrụ egwu ya hụ ha na ụlọ akwụkwọ nke ha ga-ebido na ha hazigo ka ya bụ ihe a na-ekwu ka anyị nwere onwe ka nwere ndị ọzọ nọrọ ha na-ekwu a na-eche okwu gaa na ụlọ ebe nzikọrịta okwu na-achọkwa Biafra na ndị ọzọ Yoruba eburukwa ụzọ nwere onwe ha ihe dị ha nwego n'onwe ha ebe ọ bụ na-abụ egwucha n'etiti ha wa-abịa jikọ aka ọnụ si na nke ka ha chọrọ ma mekwa ya. Kedu isi ihe ji n'ụzọ iwu na-ama atagasị ha ahụ mana aka ọnụ elu aka ọ na-ana ihe ndụmọdụ gị ka Amaechi wee pịachizie. Ofu ndụmọdụ a bụkwa ofu obi ahụ ịghọtago ka ha nyomikene ndị ọzọ ka ha si eme nke ha a na-afụ ife ihe a na-eme ka anyị jikọkọ n'aka ọnụ ka anyị hapụzie tigbuo ụzọ gbuo anụnwa ka hapụzi ya ka ndị ihe a maka na onye na-akpata ihe a nwe onye chọrọ ịnụ maka na ịma na inye mmadụ ndụmọdụ ọsị ke onye Igbo iruru oge igwu ya okwu mana okwu ọbụla dịka ihe anyị na-ekwu kịta atụgharị ọmara ome gịnị ọmara atụkwara n'ofe ka ome gịnị ka ofe ya isi n'ọfịa onye ndị chọrọ ka ihe gawa ndị chọrọ ka udo dị ọ ga-enwenata ofu ihe ma ịbụa a ga-ewepụta n'ime okwu niile a onweghị onye ọkwa ịfụ ndị na-achị anyị anyị fụkwa ha n'anya o nwere onye a ga-asị na akpọrọ asị ha ncha niile na-achị anyị na mpaghara ọnwụnwa anyanwụ a na-ekpere ha ekpere na-ayọ Chukwu ka ọ na-edu ha na-ayọ Chukwu ka ọ na-emerụ ha amara na-enyekwa ha ihe akọ na uche ka ha wee na-edukwa ma wepụ mmụọ itu egwu onwere mwepụ mmụọ itu maka ihe niile a na-ekwu n'ihe niile a bụkwa na egwu ihe ga-eme echi bụkwa na ihe bụ ka etinye ka ha jikọta aka ọnụ fụkwa na ihe na-aga ka o kwesịrị igwu onye ego ọbụla ewepụta ka e wee rụọ ọrụ si were kene ya ma eme gịnị rụọ ihe kwesịrị ịrụ na ihe fọfọju akpa anụnwa ka ekwe n'ebe eji ya eje ifugo n'ihe mee kịta ọya korona bịa ndị ogbu ndị niile ogbo nwe onye ma na ọma mpụta echi ya bụ ka anyị na-echeke n'echiche na-ama na ụwa a niile na ihe a niile a na-anọ ihe niile a na-azọka onwekwa na onye ji ndụ ya n'ọkwa Chineke ji ndụ ọkwa na anyị na-eme Chukwu amara ụma gwa anyị nkịtị ọfịa ọ dị ya ahụ iwefu ndụ ahụ ịghọtago ya bụ ka anyị mee kene a sị na okwukwe na-enweghị ọrụ na onwekwa ebe ọ na-eje ihe ọbụla mmadụ na-eme mmadụ na-eme ihe na-emeri ya mmadụ ibi ya ma Chineke nna kwukwara ya mgbe nna aya oke ihe imerụ m mgbe agụụ na-agụ m inyekwa m nri mgbe m nọ n'ụlọ mkpọrọ inetekwa m ihe a bụ ihe ndị na-achị anyị ga na-afụ na ha na-eme ka mmadụ niile obi aṅụrị na-adị onye ọbụla maka na obi aṅụrị dị onye ọzọ ife onye ọzọ na ọ na-amụ amụ ị ma na ọma mbenye gị nsogbu ị nọrọkwa ebe ị nọ na-emekwara onwe gị ihe na-eme fụ na onye nke nọ gị n'akụkụ na obi dị ya mma na obi aṅụrị dị ya na onweghị nsogbu ọbụla onwe gị nwa na onwe gị inwe ezumike n'ime gị. Daalụ Amaechi na nchịkọta okwu ndị ịfụnanụ ka ndị ọzọ si ewe ihe m rụtụrụ aka na ọ dịzị ka ndị ọzọ amagburu ihe na-eme jiri nwayọ na-achịkọnata obodo ha ekwuo ha ejiri ofu olu si na ndị anaghị Yoruba mere nke a ekwuo ya kwụsie ya ike nke ndị etiti kwuru na-abaghịcha ha eje na be ha agaghị eme mkpọtụ
mana kedu ihe ka anyị ga-esi kwụsị mba na ihe ndị ọzọ ka anyị ghara iche wee ruo oge mmiri ozuzo a ga-ede anyị ahụ tupu anyị agbaba ọsọ mmiri na-achịkọta okwu gị nwanne m. na mụ nwa anyị chịkọta okwu bụ ngwa ndị na-agwasịghị ike na o nwerekwa onye ga-atọpụta Igbo na-abụrụ ndị Igbo, o nwekwana onye ga-edu ndị Igbo wee ruo na ya bụ ana ekwere mkpa na-abụrụkwanụ ndị Igbo, o nwekwana onye anyị na-atụ anya na ọ ga-abịanyere anyị aka nọọ anyị chọta ndị ọ dị ka ọ dị anyị na ha. Ọ bụrụ na anyị ga-esonwu anyị esoro jewe ebe anwa anyị dị ha mma masịkwara anyị. Mana Igbo marụ matasi ike na ọ bụrụ na ha dịrọ n'otu, ha mmekete nwa kweru ka ndị ọzọ bịa kpawanye onwe ha n'etiti ha, okwu agwụgwụ. Ndị Igbo marụ na ụwa gafego mgbe a ka na-ekwu ihe mmadụ riri n'afọ, ihe akụ na ụba, ihe a na-ekwuzi eji ama onye bụ dike, eji ama onye ọchịchị, eji ama ọbụrụ onye ọchịchị na onye ndu, maka na ọbụrụ ndị ọchịchị niile bụ ndị ndu. Ihe eji ama onye ndu bụ kedu ka isi akwụ agụụ ka wee fụ na ndị na-esoghị n'azụ riri nri, kedu ka isi eje ije gbasara ha ibu anwụ na mmiri wee na-eje, kedu ka isi na-ata afụfụ ka ị wee fụ na ndị be gị na ndị bụ unu tadobere afụfụ. Ihe a ka m na-ekwu ndị bụ ndị ndu ndị Igbo. O nwere mgbe onye ọbụla ga-asị ka emewuchi ya, na ihe anyị na-ayọ bụ ka anyị chịkọnata ya ọnụ ka o wee nọrọ ofu ebe, ka anyị hazikọnata ya marịta anyị ga-esi wee tupu ụkwụ ụzọ njem a ka anyị mara ebe anyị na-eje eje. Daalụ. Ọ dị mma, na-anọgonu ya, anyị ga-ejizi nwayọọ ugbu a wee pịachibezie ya, maka na ihe bịara ọ bịara anyị niile. Ọ dị mma, n'afọgonu ka o si daa, tiwa akị oyibo nsugbe ihe na-eme ilu a na-atụ na ndị Igbo ada agba ọsọ mmiri wee ruo oge ọ mara ha mmadụ ihe amadị. Ọ dịzikwa ka ọ bụ eziokwu. Ọ dị mma, ekelela m onye ukwu kelee onye nta. Ogologo akụkọ adịghị n'ụka mgbede. Ka onye chiri ya zelu atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa. Anyị ekwuo na ya taa akị jee eze. Ndị isi anyị, ndị ndu anyị, biko dododo, anyị na-ayọ unu na-asị unu bikonu unu na-eke n'anya ka ndị ọzọ si eme ugbu a, na ọ na-abụ akpacha n'ama ejekpabazie n'ụmụnna n'ime obi. Ndị ndu anyị, unu banye n'ime obi, ọ bụrụzi ịpụta na-aba mba na-akọ ọnụ. Oge ịkọ ọnụ gaa, oge ịpụta na-asị onye nke a kwuo n'elu onye nke kwuo n'ala. Eche m na ihe dike na-eme na-adị ya n'obi. Ndị dike ndị Igbo mara nọ n'ihe na onye ọbụla mpaghara ọbụla na-azọzi nke ha na-ahazi be ha. Jiri na ihe na-eme na mpaghara obodo ugwu na ndịda, ndị Yoruba na ndị ọzọ wee mara ike ka esi eme ya. Kedu ihe ọzọ a ga na-akọzi na-abụghị ka ejikọ ihe niile ọkwụ n'ụwa ga na gụhazie nna n'Igbo ka ọ bara nwoke bara nwaanyị. Asị m na ogologo aka dị na ayata na akị ji eze, maka na ịgwa gị eziokwu, ntị ga-anụ ihe, ọ bụghị oge ọrịa ka okpu ata. Mana unu nụrụ onu Amaka Weke bụ onye isi n'ụlọ ọrụ GSAC, ndị na-enyocha mpụ na-achọ ndị na-eme mpụ eme ga-alụ n'ụzọ na-ezighị ezi. Ha pụta tie aka n'obi jebe ije ya n'ọgụ ya, ata onye riri ego obodo n'ụzọ na-ezighị ezi afọ, maọbụ onye na-eme mpụ na ụzọ na-ezighị ezi afọ ihe ọjọọ n'obodo kwuo ya gbuo ya. Ha chọrọ ka obodo wee dị mma. Amaka Weke ekele gị, ọ ga-adịrị gị na mma.
ya na Amechi Ugwuele pụtara ebe Amechi bụ na amara na ihe gụọ ga-esitere Ndigbo na mma na ka Igbo ga-esi wee na-aga n'iru bụ ihe na echi ụla mere na ndị Enugu niile jikọrọ aka ọnụ wee sị ya na ihe ọ na-eme dị mma wee jiri n'ọnụ dịka ndị ọhaodo abụghịzi sọsọ ndị ọhaodo n'azụ ndị Enugu niile ewegoro ya o wee bụrụ na ihe onye na-eme dịka ihe na-eme ka ekwesị akpọ ya ọ na-adị mma ka anyị zọbanụ nke anyị na onye chọba nke ya ọ bụrụ ajọ mmadụ n'oge nke ya abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị